ụmụnne m ọ na-enwekwarechi ọnwa nnọọ nwe nwe mba nnọọ awụchashiela m ihe ụmụnne m enwere ihe m si m abịa gbutowere ọnụ ngalana aghọtaghịkwele m biko arịrịọ ka m na-arịọ ghọta m ebe m si na-abịa aghọtaghịkwele m ihe m na-ekwu ugbu a na ụfọdụ nọ n'ime na-agba gburugburu ụfọdụ onye na ha nsogbu ụfọdụ regret wala mana ọ dị mkpa ka m bịa kwuseta ya n'ihi na ihe ụwawo nṅomi aga m ebido na ihe gbasara relationship enyi nwoke na nwaanyị na-eme tupu ha alụọ di n'ime enyi a ka elere anya na ha ga-amara onwe ha ghọta onwe ha before ha eme gịnị ha alụọ di ma n'ime nghọta onwe na mmara onwe o nwere ofu ihe ga-awụ ihe ahụ nọrọ in the picture datin nọrọ ọ naghị enyecha aka ka nghọta na mmata ka ọ dị izi ọ ka ọ dị achieved ọ gịnị wụ ihe ahụ expectation ọ bụrụ na nwoke gịnị abụọ mege ihe ọ nwaanyị gịnị abụọ mege ihe n'obi o nwere mmasị o nwere ọchịchọ ka ị bịa lụọ ya ka unu lụọ ụdị onye dị otu a ga-enwe control o nwere ofu ihe ọ ga-awụ ọ chọọ ime ya echete na ya eme ihe a na ihe ga-emebicha kpamkpam na ya nwere olileanya ka gịnị ya abụọ lụọ as long as echiche ọchịchọ ịlụ gị nọ n'ime onye dị otu a ụfọdụ agwa aga na-akụ ya kpumkpum na-edenwe n'akụkụ na-aha ịdị ya na-edekwa ya na-edenwe atọ ya mmanụ emememe mgbe ụfọdụ ebutu sụrụkpụrụ because gịnị ka ọ hapụ imebi ihe ka hapụ ikreti impression ga-apụta na ọwụta onye adị anam alụgazi no a ga-enwerịrị a part of that person that part of him or her ga-awapụta ihe emebi a ga na-akọntrol ya until eme gịnị abaiga na ya wụ marriage ọ ya kpatara mgbe ụfọdụ ịjụ nwoke ihe ka gị na nwunye gị betaga ọ wụ na anyị ha anyị ya gbawuru ya asị fọwe na ha yiri 3 years she wasn't like this he wasn't like this that person ọ gbalịrị ọfụma na ịkọntrol that part gara emebi ihe ma ọ bụrụ na ọ pụtara ga-eme marriage ahụ ga-enwezi isi ma ọ bụrụ na gịnị agwa dị otu a ọ ihe dị otu a pụtara ihe now for this reason ọ ya ka m na-abaga na chapter 2 wee wụrụ gịnị the main people m chọrọ bịa taa ọ bụrụ na ị nọ nga n'ugbo elega m ịwụ nwa agbọghọbịa nwoke gịnị ya mega ihe wee married man ọlụọla nwaanyị ji ụmụ gịnị ya bụ isi n'azụ na-atakịrị ọnụ na-agba ete nkụgba ọnụ na-eme 1 or 2 ịhụnanya bata gị like ya enough to the extent na mind ịwụ second wife ya onwe elechakwa n'anya na ihe ọ ga-awụ ya gwụrụ na ya ga-alụbata dịka nwaanyị ka abụọ na nwunye ka isi chọọ ịla ya alekwa ụzọ ọ chọkwana ịnọrọ na nsogbu anọ ụnụ abụọ decide ya itake bull by the horn emechaa lụbata gị wụrụ ke nwaanyị emechaa lụbata gị achọrọ m ka ime understand na marriage ahụ batara dịka nwunye nke abụọ enwere ihe n'idiri ime ọ gịnị ka ị n'idiri ime ị ga-ala ilo ị ga-anọrọ ka ịhụgodo mkpeshi ejiri pịa ka isi ị ga-ala ilo enwere a lot of things ị n'idiri ịma ị gaghị apụta gị isi ime na arrive gị bido machanwa na-achọ ka obi gbawa ka isi ọ obi gbawa some people ọ hụta onwe na ikpungu na ọ karịrị ihe a na-ahụ ọ mebi na ka isi enwe ihe ahụ ị nwere na enwere ihe ị nwere no ịmụbe nwa ọ ịmụọ na nwa ị ka batara na marriage ahụ abata obi nwoke nwere lụọ ka abụọ ọ bụkwa lụọ ka atọ if possible ọ gịnị ka ị ga-eme amacha na amacha 1 ị ga-ejide nsọpụrụ for ka nwunye dị nke isi jisie ya ike jie ya ka ọkọlọtọ ruo ya kacha do not disrespect her in any way ị ga-eme understand na o nwere right iwe o nwere right if not possible partially mad ị kwesịrị ịma that na o nwere right igosi iwe ya na ụdị ọbụla ọ gịnị ka ị ga-eme ị ga-ala ilo
ị ga-adị silent. Abịala gị na-eme ka igosi that na iwe better wife. Ọ na onwe gị ihe ị nwere kpatara na di eji lụkwụ gị ya nwanyị. Mba. Ibido ịgbale na ahụ, ọ ga-enye gị nsogbu. Mgbe i bidoro ịhụ enwe ihe ị ga-ahụ nwa n'ime this man ị na-ahụ bụ before. Gụnwa nke ihe ọ ga-aka eme, ọ ga-aka ewute ṅụ kara ka ishi gị na di ya atọkọla aka ya enwe thick skin. Mana enwere karata ihe nọ this man n'ime ị na-ama bụ nke nwaanyị ka ishi ma na-ejiga gị bido hụ that part, ị ga-anọlikwe. Ọ ya kpatara ị ga-eji kwesịrị ka iji mee gịnị ka ị lie godu low, dị gogodo silent. Abịala ka ime mmadụ tọtọrị, ọka ịbịa tọntụwa mmadụ, ọka ịbịa gosiwa mmadụ, ọka ịbịa fechawa, ka ịbịa ṅachawa, gị bịa felitewe, gị bịa sachachawa, ivu nke nwoke elegekwe n'obi ya na-achị. Mgbe ị ga-ahụ a part of him nke ishi hụgorolo manage so loo asụ n'ihi na ọ dị ịhụ that part, ị nwere ike ị ga-elolikwa asụ, ọ ga-aka na-ewute. Ka 1 2, ọ bụrụ na ị nọ nga n'ugbo na-elega m, onye gị na-emega ihe alụọla nwaanyị mbụ, ọ lụọla di, ha gbasa marriage ahụ n'obi ọma, ke alawa ke agawara onwe ya daka iziere na ọwụ ihe ọjọọ, ọwụ ha arụ. Gị mechaa onye dị otu a baa anya, ọ na-ahụ ọnwa ọ nọ n'anya rute na a ga-alụ. Biko kulukwe down ka ị mara ọwụ mgbe ị banyere n'ime marriage a ka ị ga-ama ihe kpatara nụ marriage ka mbụ ji eme gịnị gbasa. Abanye na ọhụrụ ahụ gị bido kurawa fechawa filie na ka ọzọ ejihụ ihe enweghị ihe ị nwere na ihe kpatara nụ marriage ahụ ji ọwụ ọkụ, o mee ha ọfụma na ihe kpatara marriage ahụ ji ọwụ ọkụ. Mara ihe mere nwoke ibe gị ji lecha nwaanyị ahụ sọ na-alụzi, mara ihe mere nwaanyị ibe gị ji lecha nwoke ahụ sogbuwawa marriage egbusha. Ọ ga-eteke gị time gị banye ọhụrụ with this person, lie godu low, akpakpowela akpakpo. Ọ gị try ịmata ebe ex ya nwunye nke mbụ ka ọlụ ka na ya gbasara, gị chee ịmata ka ị gosi ya dat na ọ maghị eme na ihe kpatara nụ ihe mere nụ jiri mee. Ọ gị wuru nwoke gị filie na ka ị mewe no. Biko isiokwu ma wụ gịnị, gị baiga na onye testrela marriage before gịnị abụọ mega ihe. Ị need ihe ime oke mkpọtụ, gịnị abụọ ga-anọ ọwụhụ na ị gaghị mkpọtụ mmiri wụ ma social media, mkpọtụ social media ma ngwacha, ma ị na-aga aghọ ọnụ tụọ ka ebe ụka na-adịghị na ifechashi ụka. Ọ gị chọọ wee na-egosi dat na ka ishi ọwụ ex dị na ọ maghị eme na ihe kpatara nụ. In fact na gị nwa na you are here to make him happy, you are here to igosi ihe igosi ime mari ịlụ ya n'ụdị ọ na-alụlighị ya, which may be truth, mana ihe m na-ekwu okwu ya wụ lie togodo low. Ọ dị very very important. Kedu ebe okwu m na-aga ihe a niile m gbagara ndụ ama gwa ụnụ ebe okwu m ihe butere m ebe a. Otu nwanne anyị nwaanyị kpọrọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya, sị m na di na ya alụọla di, na ya na di nọ n'obi ọma, enweghị any problem, enweghị segere ya na di, na onweghị anything na-esere ya na di until ọdachi ụwa adakaira ha. Na ya na di nwere accident, na di bụ moto enwe accident gara iri isi di, accident gara ga iri isi di kpọchara isi na akrota. Mgbe o bịara nwetacha onwe ya bịa notice na di ya wụzikweghị di ya na ihe agbanwere, something dị wrong. Di ebe na-adịzi aggressive, di ebe na-ebido akọwa ya ọkụkọ na ihe nwoke na-ebiri for complete 17 years o metọ ya aka na no problem a bidoro after that accident. Na di ya anaghị ata eri ọnụ, na ị ga-ahụ ya gị sọ onye ara. The only thing dị different bụ na di na-ewezi iwe ọkụ, and ya ewerela anya ime mmụọ, anya ejiri hụ di n'anya, anya na di ejiba anya onye mara mmadụ maruo mmadụ ala were lezie mara na aggressiveness na iwe ọkụ a na o bidoro after that accident. Na di na-ewezi iwe, ọkwọwo na-ewe iwe na-akụ aka n'ishie, ọkụ ha alaka n'ishie, ọ chọrọ damage something. Ya bido manage we di na-ediri ya na-eme ihe niile ga-eme ya obiọma. Na di eji na ego, na di eji na nwasa, o ji nwa chara ọ ya ka one girl gara filie na ya amaka dakagara die ya na di bido mewe ihe ya so ihe emege di na orule nke ịkpa ụdị agwa ụkwụ pụọla ya n'ama nke ịkwa kpọrọzie nwaanyị
ọ na-akpọkutere n'ime ụlọ, ọ chọzighị ịma otu ya ga-efili, ọ chọzighị ịma otu ya, ọ chọzighị ịma obi ya niile wụ ya gara ya lekwa ụzọ ya, obi na-emezi ya ka obi gbawa na ihe somebody ya gbotoro na hospital na ala ka ya na-eduru for complete 4 good months. Ị bịa na-ele di na somebody ya nọrọ for ya jụọ dị sọ ọ bụ gịnị wụ ihe ya mere ya na enwere ebe ọ na-ediri ya na ọ na-ahụghị ya di ya na ihe ajụjụ ya na-ajụ di ya ọ nọrọ nwayọ, mana nwere ihe ya ga na-eji ajụ ya everyday. Ọ dịzị ka ọkwa a na-aṅaṅụ mgbe ọbụla ya jụrụ ajụjụ ọ nọrọ nwayọ na ya achọghị ya n'ụdị ahụ. Na ya ka nwa agbọbịa na ya na di ya mega ihe vụrụrụ ya enweta information hụkwanụ dị gị, hụkwanụ na a na-akpọ ya bịa n'ụlọ eme ọ na ya gawa biznes ya, ya enweta fon nọmba dị gị kpọọ ya na fon si ya na ya hapụrụ ya di ya. The lady agbawa ya si na ọ bụrụ na ya lụtara na di ya na di ya ga-eleba anya na nwaanyị ọzọ. Okwu ahụ agba ya tem na ọ bụrụ naanị na this lady ga-ama ahụhụ ya tara mara ebe ya shi na ọ gaghị agwa ya okwu a. Na oke in that case nsogbu anụ ya lọta di ya lọta ya gwawa di ya si ya kpọrọ enyi ya nwaanyị lekwa ihe ya gwara na di ya tọtụrụ ya dada egbuge doti anya ya buru ngwongwo ya buo akpa ya gawa na ke nwanne ya nwoke ebe nwanne ya nwoke rụrụ ụlọ ya gwa nwanne ya nwoke si ya ga ebe a ga-ewere ụlọ ya ga ebe ahụ ga nụrụ kpọrọ ụmụ ya ga ebe ahụ ga nụrụ. Na this lady aga n'ihu vụrụ ọrụ n'ime tụrụ ime, di ya gbafuru ga hụ nne na nna ya ifu ndụ na-enwe nwanne di ya kwere edu ya ga ome ndị enyi nwoke arenji, ụfọdụ ekpuru okpu nwagoro, ụfọdụ aza ichie nwogo, ụfọdụ aza ichie obirigwe, ha dulie ya gawa ga nara list n'ihi na the girl adịla ime. Nwaanyị mba nnọọ nza this girl efili weze na ya eme na arrive ọwụ nwa female ntara ka di ya ntara jiri aka ya kpọpụga nwatakịrị na kpọpụ ya afọ ime nwatakịrị o fọrọ nwa gum ka ọ nwụọ ya ga-eleta n'ụlọ ọgwụ si na ya hụ na otu o si alụtaga di ya na ọ gaa n'ihu jishi ike na enwe ihe ga-eme Chineke ga-edenwe ya ndụ na ebe asụ nwatakịrị azụpụla ya na o nwetacha onwe na ọ bịa tọrọ ọzọ na o butere ụkwa n'oshi ụkwa ya elekere dị gelu ewere ihu denwe ebe mgbaja ya lawa ọ ya ka ya lawara ya nụzie na this girl now ya na di ya enwezi ihe jikwara ha na ọ laala gabananya ọ laala kananya ọ laala kpamkpam pụọ tọtọ ngwongwo ya laa. Mana ọ bịa bụrụ bịa ịlụ di iji ya na ya kacha alụ di ya na m nwere akụkọ na ogbotoro ya ụmụnne gị na snatch na gị mara ihe ị na snatch ka ị hapụ snatch ihe ga-egbu gị na snatch gị mara ihe ị na snatch ka ị hapụ snatch filie na onye ke nọ na amaghị eme na ọ gị kakwa eme na gị lerukwa anya mara ihe ị na snatch. Ụmụnne m akụkọ ahụ ya wa akụkọ gbakọtara kama asị m bịa gbotowe ya na nkenke ọ laala ka nwoke rịọgasị nwunye elowa nwunye si anaghị alụ na ọ ga-etritie ya na o nwere mental problem na ọ ga na ihe ama na o nwere mental problem since after that accident mana ọ grindala more than he could chew na ọ kpọ ụmụnne na o need help until ha etritie ya na ya agaghị alọta ebe a ka ọ hapụ igbu ya na o gbuo ya na ya ga-ahụta onwe ya na spirit ya ga-agbaghara ya ngwa ngwa n'ihi na ya ga-efili na ọgwụ onye ara gburu ya na ọhịa gwara di ya ekpobega akwa na-arịọ si ya biko na ya lụ na-asị ya lụghachita na ya ga-akọ ha ihe na enide ya ka ọhara ihe ya this and that ya na di ya ọma ihe ọ na-eme na ọhịa na-ahụta na ọma ihe na onye na-ekwe nkwa mana ihe a na-eme gbaghala na ụkọghala aka n'isi ya kpam otiri ga somebody a na-eme everything possible imeke sure na iwe we kwesị iwe ya ọkụ aka n'isi ihe ahụ eme ka ọ na-abịa agwa ya na ya ga-akọ ha ihe na ọya nwa mana ejige na ya nwa ọgwụ ya na ya adịla tru. Ụmụnne m ebe a ka okwu nọ na ụmụnne m ebe okwu nọ na ọ ya butere m ebe a jishi ike ka ị mara ihe dị wrong ihe mere n'oke mbụ jiri ọ daba before gị mewe kurukuru filie na ibutere ụkwa n'oshi ụgba ọhịa m sị ma bịa gbotere ọnụ galata